Chukwu na-alụ one n'ụwa ịmana orika sebụlụ ụwa na-agọzi onye ka ọmụmụ onye si dị ya ọchụ ụmụokoye na ọchụkwu bunyeli gị enu onye ọbụla na-atụ onye ọdịda gị na ọbịa ebere Chukwu ụmụ ụtụtụ ebili agasị na-akọwa ngwa bụ na onye jeko biko ejineriri iwe bụ na ị na-eme n'ụwa tinye uchu na Chukwu ụlọ ọma onye gụrụ n'ụwa anya ka ọ ga-aghọluo Chukwu na-eme eze na onye chi mele eze ga-eji iwe ezola ọnụ ụwa kwụba akala aka onye na-elu ya eloka nọta satụ ga-esi dị mma ka achọ ụwa na-achọ ọchụ ụmụokoye oyi mụ n'uche Chukwu ga-eme ebe nwata na ebe akwa na-atọ ka nna nọrọ nze nwa anaghị eze oni ga-ejelila Abuja Chukwu na-alụlụ ụmụ n'ụwa ọnụma abụghị ịkọ ya Chukwu nna na-agọzi onye ka omume onye si dị nze nwa anaghị eze na Chukwu melụ gị ibu ibe solo n'ụwa bụba akala aka onye na-eru ya ijela daba ebe na Chukwu melụ gị ibu eme nụma na oni ga-ejelila Abuja Chukwu na-alụlụ ụmụ n'ụwa ọnụma abụghị ịkọ ya Chukwu nna na-agọzi onye ka omume onye si dị ya Chukwu na-alụlụ ụmụ n'ụwa ọnụma abụghị ịkọ ya Chukwu nna na-agọzi onye ka omume onye si dị oge nwa m ọbịa ji dị ebube ọzọcha ụmụokoye osisi ejiri ụmụ obodo ama ijela adaba ebe 40 kọmandị na Anambra mana ya eze ayọ ọlụma onye lụrụ n'elu walụ dị mgbe lụrụ n'elu ụgbọ kwanye ka ga-eji cheta gị ọnọrọ ebuchi ụmụokoye ijela adaba ebe niile mana ya eze ayọ obodo mụta ezigbo nwa si na ọ dị ka anyị na-adị gbamụta akala ohere si na ọ dị ka ndị ikwu nne ka njụọ onwe yiri nne yiri nna ọ naghị eyi anụ gị n'ọbịa ọzọ Chukwu ụmụokoye mana ya eze ayọ edo onye ga-eje Abuja mana ya eze ayọ ọzọ mkpụrụ obi na Amawbia mana ya eze ayọ Deputy Speaker na Anambra steeti mana ya eze ayọ ọrụ Chukwu ma ga-eje Abuja mana ya eze ayọ ọlụma ọlụlụ n'Ọka n'ọtọ nsọ mana ya eze ayọ eziokwu na ọkalịla akali mana ya eze ayọ aga m agụzọ na-eweghalụ nne mana ya eze ayọ ọlụ Chukwu malụ na-erike nne mana ya eze ayọ Chukwu malụrụ ọlụ dị mma mana ya eze ayọ iwe omelu n'Ọka n'ọtọ nsọ mana ya eze ayọ oyile ejiri iwe omelu be anyị mana ya eze ayọ ọzọ mkpụrụ ọba Amawbia isi ọzọ na-adaba ebe na ọlọmọlụ n'obiziri ka Ọka n'ọtọ South na-ekwu Chukwu ma ga-eje Abuja mana ya eze ayọ ọzọ mkpụrụ ọba Amawbia isi ọzọ na-adaba ebe na ọlọmọlụ n'obiziri ka Ọka n'ọtọ South na-ekwu Chukwu ma ga-eje Abuja mana ya eze ayọ kedu onye ga-eje Abuja mana ya eze ayọ ọrụ Chukwu ma ga-eje Abuja mana ya eze ayọ abụ ụgọ Ọka n'ọtọ South ekwugo mana ya eze ayọ n'ọbụ Chukwu maka ga-esiga mana ya eze ayọ Soludo for solution mana ya eze ayọ ọlọtụ egwu na Anambra okpuru na Chukwu ma ga-ejelila Abuja mana ya eze ayọ ebe nwa na-ebe akwa atụ aka nne ya nọrọ nna ya nọrọ ya mana ya eze ka ayọ Chukwu ma jela anya Abuja mana ya eze ayọ ijela Amawbia niile mana ya eze ayọ Soludo na ọ ga-adịrị gị mma mana ya eze ayọ mana nwamba ga-ekwusịkwa okwu mana ya eze na ayọ ọ bụ Chukwu ma ga-eje Abuja mana ya eze ayọ ọzọ mkpụrụ ọba Amawbia isi ọzọ na-adaba ebe na ọlọmọlụ n'obiziri ka Ọka n'ọtọ